ofu onye ihe anụwa mere bụ my friend. Ọ bụrụ friend nke na anyị na-ekene ya na anyị na-akwụ nke bịa be m sie nri butere m, mba, nọ anyị fụ anyị ekene like onwe ka anyị si gaa get together or barbecue or something. Anyị fụ anyị anọrọ ebe afọ kene karịa ụka, but anyị adakarị anything personal. Do anyị gakọ school, onwe school anyị gakọ together. So mgbe na-apụta ọfụm na-eme anya felu m aka yọta na si m magolo kedu ebe ị na-eje, mụ bịa nso, wee gaba nso wee luo, o wee kọbala m si m na ife na-esekwenụnụ bụ na m folo this woman na ọ gbara ajọ, na ọ bụrụ ezigbo mmadụ, this girl abụrụ ezigbo mmadụ. Mana nke afọ ya na ya na-abọ na aba mba di ya asị onye na-achụ nwaanyị. Idugodi ime ọ ga na-achụ gị, ikpudo nwa n'ike ọ na-achụ gị. In fact, everybody mana ọ na-achụ nwaanyị. Mana anyị na nwunye mụtara ụmụaka na-atọ. And nwunye mana o wee chụọ that girl. The girl wee hapụ the guy ọ ga-echibe wedding, wee chechibe nwunye wedding. And mgbe o jere ichi nwunye wedding, ọ sị anyị chọọ ka di gị na-esogheri ndị mmadụ n'ike n'ike, na-esogheri ụmụ nwunye mmadụ n'ike, na-achụ everybody. Na ọ chụrụ onye achụ onye a, gị chikwa ndị di gị anụnwa warning, n'ịchọ ka ọ ga na-awụgharị osi nke ọ pụọ nke a. The girl wee rie ata vim fana abụọ wee bido wee nyaba yọda na wee sị ya na next time ọ try anya na akpọlie ekene ya chọrọ ịfụzi abịa walk onye out of the house yọda na. The girl was so mad. Ọ sị m ọkwana ya. The girl wee na-asị m ma ihe anụnwa o mere ma ọ dị mma, ma ihe anụnwa o mere ma ọ dị mma, na ọ enyi nwaanyị ka ọ bụ na ya kwesịrị ịgwa ya kwesịrị ịgwa ife dị na-eme, na-achụgharị ndị mmadụ na-eme nna. Mana onye nke na-agwa m ihe a ka kwatakwala ọfụ yọda na. Mana the girl na die anọgo that place for so long yọda na. So ọ na-asị na ihe a ma ọjọka, kedu ife amị na kedu ife amị na ya gwala enyi nwaanyị na die na-esogharị ndị mmadụ na-eme nna na-eme ibie. Mwesị ya nne na this guy ya na-ekwu maka ya na ọ bụrụkwasagho ka ọ chụgolo ahụ ya taghị ebe na-eje na because enwere m ya nọọ nsogbu ka nwunye ya nwere, ezigbote nsogbu, and ọ chọrọ ịhapụ the guy dote ụmụaka. Ahụ ya tago, mana nwere ife jikọ, I don't think na nwere ife jikọzie ha as a sexual I don't think, maka na ọ dị too much. Mana at least ọ na-contribute na-eduga ụmụ akwụkwọ, na-eduga ụmụ akwụkwọ, na-edumete fa. Ịmagolo ụfọdụ ụmụ nwaanyị a ga-decide to stay with you ka i wee nwee ike nye akara ezi ụmụ gị. It's not like na o nwere ifefa ji ga-eme, it's not like na fa kpọrọ gị anything. Onye ọbụla edogo iru ebe sọrọ ya nọ ịghọtara na, but still you guys are together. Mgbe si ya na m agbara ma ọ dị oke ije gwaba the lady about it ịghọtara na, because na m nwee nwego the same experience, but I didn't see it as something m ga-akpọ the girl gwabịa ịghọtara, gwabịa sị di gị jikwa wee chụọ m ya, ọ na-achụgharị ụmụ nwaanyị. Nna anyị bịa like I don't know, but friendship anyị metụ limit. M na-echegodo ka ị complain abụ ịghọtago ma ọ bụrụ mmụnwa. Mana the girl sị m jụọ na ife ya mere ọ dị njọ ije gwaba enyi ya nwaanyị ịghọtara na, and due to nọọsịs m jụọ jezi ngwabazi anya opinion m etu m si agwa onye kịta. So mana ife anyị chọrọ ịma bụ that girl jee chibe enyi nwaanyị warning, gwabịa that na die na-akwụgharị na-achụ everybody, ife na-ada eme ya jidekwe die nkenwa. O kwesịrị ịgwa the lady that thing. Like ife ọ chọrọ ịma bụ ife ya mere ọ dị njọ ịgwaba enyi ya nwaanyị ife die na-eme ka ọ na ọ dịrọ njọ. Enyi ya nwaanyị o kwesịrị jump to nyanwa instead of die, maka na ihe ọ na-agwasị m kịta, instead of ijezi rigolu di ọ rigoziele nyanwa work onya out cut the relationship nkenwa. Because the next day now, you know, ofu onye kpọrọ onye nke ọzọ eke, ma ọ bụ na onye nna akpọrọ onye nke ọzọ eke ya dara. But nke a die na-achụ nwaanyị is a peaceful person. This woman very industrious, very nice woman, na-alụso ọlụ, mụta ụmụ na-atọ, na-agba mbọ, ife ya topu na dị otu etu dị esi eme. People na-agbalị ọsọ because ịbata ọchụba gị, meghere arụ ọchụba gị, ọ gbakwana gị na nwunye na-akwụ onu na-eke na ọ ga na-achụ gị fụ na o nwere shame. Sọsọ na ọ na-aṅụgodo siga aka gị ebe a na-akọgheri, mana onwe ndị ọ ga na-achụta. So nwanne m kedu ife ịlọ chai
kwesịrị ịgwụ ya ka na o kwesịrị ịgwụ ya, o kwesịrị mind business ya ka na o kwesịrị mind business, o kwesịrị ịgabala onwe ya na ọ bụrụ sị ya ka ọ na-achọ, o mere ajọ ife ka na o mere ajọ ife. Ndị be anyị, daalụnụ, ọ dị n'ụbọchị ọzọ.